O webụrụ ya onye ọma njem ọnụ, anabatakwa gị ọzọ na my YouTube channel. Na nkịta ya ga-ekwu maka ya bụ ụmụ anụmanụ dị iche iche nakwazi aha a na-akpọ ha na bekee. Mana tupu m aga n'iru, asị m ka sonyere gị onye na-ege m ntị ugbu a, gị onye na-ekiri m, maka na ide sonyere m gaa n'iru na esonyere m. Ọ dị mma ka anyị gaa n'iru na isiokwu anyị were tata. Dịka m gwara gị na anyị ga-elebanye anya n'aha ụmụ anụmanụ dị iche iche nakwazi aha a na-akpọ ha n'asụsụ bekee. Anyị ga-amalite n'anụmanụ a na-akpọ donkey, ịnyịnya ibu; horse, ịnyịnya; duck, ọbọgwụ; lion, ọdụm; crab, nshịkọ; leopard, agụ; eagle, ugo; sparrow, nza; anyị nwekwazi pigeon, nduru; guinea fowl, ọgazi; anyị nwekwazi ostrich, enyi nnụnụ; anyị nwekwa gorilla, ọzọdimgba; antelope, mgbada; anyị nwekwazi ọzọ a na-akpọ nakwa ọtụtụ ndị dị iche iche. Anyị ga-emekwazi ihe onyonyo ọzọ ebe anyị ga-ewetakwaziri gị aha anụmanụ ndị ọzọ na ya na-akpọ ha n'asụsụ bekee, mana anyị ga-akwụsịgodo ebe a. Anyị kwụsị ebe a ka anyị wee jee gịnị wee kwadokwa iwepụtakwara gị ọzọ, maka na anyị nwekwara ọtụtụ anụmanụ na aha na-akpọ ha na bekee. Anụmanụ ka nkụ, ha bụrụ nnọọ ezigbo ibu. Ya bụ na onye siara m ike sonyekwara m na ihe onyonyo ọzọ m ga-ekesa. Ya gasịrị gị.